Apugano mena na de chechi. Kanam ifa mula mo kifa gwala go. Unu na anyo na fena onyi jaye agatu wa de nyi. Unu na anyo na fena ifa bana chechi go ni. Watago amangene abane go bamba. For a long time, do that tata. Chikatufane mon we go share to the world. Yes. This is Nkata na-akpọ omenala nke iwe ọkpala mana amangere to be precise ijikọta aka ọnụ wee mee ife a na-asọ ịba mma ọkwa eziokwu ile n'anya tata na abụọ ya onye isi anyị nke ndị amangere nwere emeghị ife kwesịrị ime ndị adịghị azawa ha na-ahụ na ife aka n'aka na-ejighị enye ya ọkwa eziokwu dadi asị na omenala adịghị iche what do you do? Not anymore. So do we get them? I'm here to tell you. Give them. Nene buroge kitata aina choipa pukanda manko ono village. Abuno mwe dia representative neba biko. Owe ni akenu. Tablibe kutane me. Oni nuna yabo obele mwaje jemba. Anu na kwa rankizi na electoral level state ba burbulo. One of Agabi Kingdom and see the boys do. Watago. Oku kaija program na Lagos. Owe village oku. Biko amanko village. Abunu no na eba ka unu woni aka ka mala bunu no unu aga na de fe ba ga no amanko no village ona ka hanabia representative Biko hanabia na akuna aka na odirizi because if na mangene na emetata but one in town. First of all, Nihu Okpala to be precise. You differ Adonago Nihu Okpala, Manamanga Sika Habidia. I have got representative of Amanko village. Because I know do Omolonu Zam village in Aba. Ozam village. And Ozam village. Ozam village. My TV camera because Ozam village in Aba. Ana mafufu wana mwoke mafuma all the way from Lagos Lego Nukego iwe mbaba na akpogi omuru onye ga no chechegi biko yene ye nwanne m oche ka double onya maka na nwa bụ double portion onye ọbụla na-enye George oche nya double onya Abuna the representative never because Amabo village because when did they represent in Amabo? Okay. Amabo will go to already. I've got it in back for gonna give me a phone and okay, we got me. Neburoge. I know Kokwande Njagu village. When did Jagu didn't represent in Njagu Babikono? Njagu village. I believe when I came, Obona Toge Putaba.
Case representing Jago. Ngwa biko wele oche. Biko adịka anyị nwebụ onye na-represent ndị ejikwa m ohere akpọ ndị Amụnakwa. Onwe onye Amụnakwa representative n'ebe a. Amụnakwa ọnọkwa ya? Nwanne gasị ike adị emekwala ife mmanwụ sagin ibe a na-eme ebe a bụ ibe omenala. Sunday. Amụnakwa representative. Biko dịka ozi n'elu Tamaka si akọwa enwere amaafụ nọ na amaafụ ego and anyị enweghị ofe amaafụ ahịa biko and adị m sọ na amaafụ nọ enwere onye amaafụ ego n'ebe a biko a representative amaafụ ego ọ nọ nso enwere onye na-represent amaafụ ego ebe a biko nụ. Okay, sorry sir, amaafụ ego bụ ife nọ already. Amaafụ nọ ọnọlụga Chineke gọzie gị. Ego amaafụ nọ and amaafụ ego anyị na-agakwa n'iru ka anyị kpọpụta ndị ọ bụ na onwe onye na-represent ndị Ndubunagwu Uzam biko Ndubunagwu Uzam ị nọ ebe a Chineke gọzie gị redio na ebe na ibe mekwana gị na mgbada papa. Our secretary biko anything na abụghị na mangede kwadola akwado ọ dịghị izu a sị na ịchọ ha adịghị izu mana unu na-ayọ na-afụ na amangene zuru ka eme amangene chairman si mụ enwetago ike oyi na ọnwụnwụ ọ dị nyafụnyafụ so ụka ma ọ daa biko onye bụkana megbu asị na ama nke okeke ya onye oke elu ole maka na ama nkwarịrị akwado biko akwa m ndị ama nkwọ sọsọ wee lefe onye nwe mbụ ndị bụ n'ebe ama nkwọ biko ọ bụrụ ibere ndị bụ n'agwa ama nkwọ n'iso na onye ndị bụ n'agwa ama nkwọ n'ebe a igosi ka mara ebe ị nọ ndị bụ n'agwa ama nkwọ ndị bụ n'agwa ama nkwọ nọkwa ya yes anyị atụrụ aka gị Chineke gọzie gị biko m na-eme onye ndị bụ n'agwa ama nkwọ dịkwa n'ebe ọ nọ Amangene adịghị echipụle Amangene kwadola akwado wee si na omenala ama nchechi. The youngest couple. The youngest couple alive. Asị m na ife Amangene na-eme taata mmadụ mma nzeta nye mkpụkọ ọbụla ma dịka onye onyonyo na-ajụ anyị ka mgbe n'ezi afa ka ego maka na ife ọbụla i mere n'ezi afa ọ na-echi echi ezi afa ka ego kpatara ndị Amangene ji so onwe ha aka n'obi kwado si yes na ha ga-ebu ụzọ mee ya ka ndị ọzọ na-enyomi na-ewere n'akụkụ ha onye kpatara ha jizie ọ dị vileji si n'elu ọkara vileji niile mekiri ihu ọkara ezigara ozi ka ha dọmfụ ihe nke ha na-eme n'ụbọchị taata maka na ihe ọbụla a na-eme a na-ada eme n'ebe zoro ezo obi dị mma mmụta onye ka ndị si na omenala adị echi ọwụwa eziokwu na adịghị ndị na mma n'aha Jizọs. The MC Jagwa Bolomon.
enwe ebe ị na-aga ịgụkwa m taa dụ n'o eji m eka m họrọ nke ka m ọyị mmadụ go Yes. Hey, Ati. Ati. Nnekwu Ati gwa anyị ka obi dị gị taa ị bịara. Anyị na-eme taa. Ma nwoke mana ihe dị iche na nke a bụ na anyị kpokọsịrị ọnụ bọọsụ kwesị ọsọ anyị kpokọrọ m epu ndị a onye ọbụla. Thank you very much. Thank you. Nwanna, gwana anyị ka obi dị gị n'ihe a. Ise? Hey! Ezigbo nwanne m maka ezi nwanne maka ị ga-ehụ nwanne n'anya ewu mo nwanne m ka eko si wee gbasa gị nnọọ na ihe ọkpara nnọọ na ihe ọkpara ka eko obi dị gị na obodo anyị bịa taa ka ihe ị ga-akọlọ ndị ụlọ na ị na-alụ ise abi ise maka na onye ọbụla na-ebe aka never forget you. Nnukwu mmadụ, good evening. Ka eke si fụ ka ihe asa aga? See? Yes, sir. Yes, sir. See? Thank you very much.
Afam the chief among the orchard. Because we are the big country. This is wonderful. Ọzọ abalị abi. Ụkpọrọ ihe maka a na-akpọ n'ama ngere tata bụ anyị kpọrọ United ụkpọrọ ihe ya bụ njikọ. Ndị ama ngere bụ ndị chọrọ agamnihu. Ya mere ha ji wee tụọ alo si na otu ahụ esi emebu ya na-agba nna na-ama ngere na ha achọghịzie na nke ahụ nwa ga-abụ njikọ anọ ya bụ ihe anyị na-eme tata. Agakwana ebe a si otu a pụọ. Ihe mmụta dị na ya bụ na enwere ihe dị ka njikọ. Ndị mmadụ ka anụ na gbara ndị nna mana nke a bụ na ejikọsịrị onwe anyị ọnụ. Enweghịzi onye ọbụla ga-aba n'ama ngene ovulu ashina maọbụ vulu isi ofukpo bata bikos na anyị jikọgo onwe anyị mara onwe anyị. Anyị ka na-atụkwa ya na ihe ndị ọma ọzọ ga-esi ya ka na-abịa na-agosi na njikọ ka mma na ndị bachi na-aja ahụ ọkpa n'ihi na gọọmenti pesi ndị ama ngene kwadoro ga-abụ ihe ga-ejikọkwa ha mmụọ. Na ndị akwụkwọ ọzọ bịara ebe a kwesịrị inwe ihe anyị na-eme ọnya mere anyị ji wee na-eme ọ ga-abụ ndị na-anabịa ha eburu ozi ọma ahụ na-anabịa dozie ebe abịaghị adị mma dịka ba ama nke dịka ọ dị kedu ị nwere ike ịkọwapụta na ọbụnadị okwu Igbo a na-ekwu na ezi afa ka ego dịka ọ dị n'ọnọdụ tata maka na ama nke na-egosi na ha nwere ezi afa dịka anyị si wee na-aghọta na ihe si aga kedu ihe ị nwere ike ikwu n'ọnọdụ a? Ezigbo afọ Igbo gbara ezi afa ka ego. Unu n'anya na-afụ na okwu onye ọbụla tata na-aga n'ihe banyere ezi afa ka ego. Okwu niile onye ọbụla na-ekwu tata na-aga gbasara ezi afa ka ego. Ihe anọ na-ekene mara ego ga-ejupụta maka blessed of ya Ya, deu para você.
Unu ya tata na Panagana na kana ejo ukwu ọsị na-eji apaka ego. Ejo onye nta ọsị na-eji apaka ego. Ana m eme ka ndị ọzọ malụkwa n'ife dị mmadụ mma nnụnụ. Maka na ama m gere agwa n'ego ụzọ. Wee gosi na yes. Na ọ bụrụ ka o si ikwu ya ọnụ, n'ebe a na-ekwu okwu a na-eme gịnị a na-eme eme. Nghọtago ife ịzalụ n'afa ị ga-emepụta n'omume. Maka na ezi afa ka ego n'eziokwu. Honorable Chief biko iwe ga-adị n'ọkwụnụ mana ife gbasara ife onyonyo ọ na-adị very very important ka ọ gazie n'udo kwesịrị ịgazi and n'ide anyị important maka na obere ajụjụ ọnụ a na-agba gị ga-abụkwa ihe ga-eso gosikwa na ezi afa ka ego ahụ eziokwu n'ọdịnihu maka na history will never forget you na ndị so na ndị izizi guzobelu ime no, for the first time in the history of Amanga, if not for the history of Igbo Palakwezioko, Igbo Sineziafa Kego, and you are partaking in today. I know Sinoga Dragon High Chief. Iziafa Kego Zioko. Our Honorable Chief na-ekwu ọ chọrọ ịkọwara anyị ife anwa bụ ka ego inegodo odogo anyị fụ na ọ kwadoro akwado and then Chief esi gị kọwara anyị ife bụ ezi afa ka ego. Chief Amode gbasara ezi afa ka ego a na-ekwu ya bụ ezigbo ihe ka ọ bụ ihe ekwesịrị ime ka ụmụaka kịta na-enwemi n'afọ ị na-eme gbaka na-eme isi ike onye ọbụla nọ n'obodo na-eme ihe ọma n'obodo ahụ a na-ama ya dịka ezigbo mmadụ ọmụmụ ọnọdụ dịka ezigbo mmadụ ọkwa mkpụrụ ka ị na-akụrụ ma ụmụ gị ma ụmụ gị maka na mgbe a pụtara afọ onye ha sị hei na nna ya bụkwa ezigbo mmadụ enwere ihe nwa ahụ na-achọ ebe ahụ a ga-enyere ya aka fụ na o nwetara ihe ahụ na-achọ ebe ahụ ọ ya bụ ihe bụ ezi afa ka ego. Commander. Yeah, there's a dear climate. So, you know, fires and they could be here on us. It's a commander of the Oh, you can watch. I'm the watch. You got to know this, now the defender. Thank you very much. Yes, thank you. Yes, thank you. How far? Share the thing they show web. Voice. Honorable Chief, the commander, Chief, Can we but that? Yes, sir. The community collect our land. Onye ọbụla ndị oyibo si give honor to whom honor is due. Achọrọ m ịkpọlite ezigbo nwoke ndị Amangene ji eje mba. The Honorable Chief
Kesi Goba, Odobuke Ejemano, Namangene. Honorable Chief, sir, because I need your attention for just a minute, sir. APU, APU, APU. Iwo ọkwala kwenu. Iwo ọkwala kwenu. Agabie ya takwezu enu. Biko kwalo do won aka na odo hele. Biko na aka mapamu. Yes. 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 Biko onye ọbụla bịara ebe a na mgbede a ma na okwu m kwuru n'izizi bụ because of ihe na-emenụ ọnya ka m ji wee olu m ji wee gbalite mana ọ bụrụ na m agwago debe anyị okwu m chọrọ ịgwa ha taa biko tupu m kwuo m ihe m chọrọ ikwu ọ ga-amasị m ka all the members of Amangene Cultural Committee ka ha join am na stage. Si na ọ ga-amasị ya ka all the executives ka ọ join ya na stage biko maka na ụkọchị ikwupụta dị very very important. Biko ọ bụrụ na iso na the executives biko Cultural Committee executives actually for on stage. Yes. The Honorable Kesi Goba, Odomo Keje Jamba. Uno mana ofone ko bodo je ko funa. Watago. Onye nwelege nwe mmadu dadi. Anyị na-ekene gị. Biko bụ na ịma na the cultural executives, your presence is needed biko no. The cultural executives, yes. The Bemaya Gadaka. Chief Pius Naman on ever. Chief Pius Namane. The Gabon Chief Pius Namane. The cultural executives actually never. Okay, see Global Nanobo. Fonye Amangene Jamba. In the police. Sunday one big boy.
APU Mwawu Chief Engineer Bob Philip Ogbonna Ọkpata Ozuọra nke isi na Agabi Kingdom. Esi na family Ahaba wee pụta. Chief Patrick Emogoji Ugodi n'obi na Agabi Kingdom. Respond na APU abụ m Dan Chinedu Okafọ bụ ụmụ ego Bishop n'iwe na-ama ngene nọ ekenekwa m APU mmadụ onwe m bụ Honorable Onyebuchi Edennona, Chairman APC Yuokpara Ward. Esi m Enaya family. APU ebe m bụ Francis Ọjị akpọrọ n'ime Ahaba. APU ebe m bụ Ogbuefi Nnadebak Anthony Ogbonna Nwabeke Oyengenef achị na Bishop. So abaghị na ahazi mara ka ibe echi wee du. APU more Wilfred Overland. Explain Ayah. Yes, actually, only Nachina. APU Album Chief Lawrence Namane. Eshimdena Yalo family. Ekenemono Dubai. APU Album Ernest Chigozie Omega Nia. Esim Bishop my family web. Okay, thank you very much. Because we now go members of Amangene Cultural Committee. On that, being able to be here, metata. Work. And the woman telling the witness in the post family, the Menabu committee to go to Amangene on the Fata. So all of the recorded because now when you now in future. I'm going to get me on the website, and I got upload here on the website. I'm going to get upload or the internet or email, so they can have no challenge. We're seeing all God lying telling man Jesus. We're seeing all your money and relax and have fun. I'm going to get me. Thank you. This is Tantia. Our able chairman, Casey Goba. Odogo Keje Jamba. Casey Goba. Welcome, Jamba. Agabi Kingdom. I ne Kenegi. I see na Ogadriganam. Obra Soya Konem. This man have been going a long way. Ichikatanda Manganono. Even at December, also no phone. Solomon Amanganin. I believe you get it for the gown on there. Okay, for Amanganin rice.
Kesi Global bụ nwoke ọma ọ ga-abụ ọ bụrụ na ịmalị ịma na ịma nwoke maka na ndị mmadụ si na ọkwa mmadụ ka eji ama obodo eji Kesi Global malite ọkpara ejikwa ọda prominent men enwechakwa na Agabi Kingdom malụkwa nnekwa n'aka ọzọ ị ga-afụ maazị Chief Akpata Oziọra one of Agabi Kingdom. They want to leave that example. Yes. They start their program today, Tata. And they want to lead by example. You know, when I Tata round
efu na ọbụla ife egwuregwu ka a na-eme ebe a so onye ọbụla nwebe anwụlị for the first time in the history of Igbo Ọkpara ịbịa n'ọnụ ịbịakọta ọnụ ịchịkọta ọnụ imekọta mmanwụ ọnụ tugeda nwanne ọbụla ife ụmụazị ọbụla maịmaị owebụla eziokwu dadị ọkụfekwu ka a na-eme yes efekwu ka a na-eme and they want to leave example yes ana m ekene unu maka na ọ dịrị izi yes omenala ga-adịrịrị owebụla eziokwu omenala machi ọ bụrụ na ịbụ onye iwu ọkwara ihe nna nna ha meritere wee rute n'ụbọchị taa igosi na omenala ga-echi echi wee si na a ga-abụ ofu na mma ndị Igbo kwuru si na ọ na-abụ lata ọba oteme gịnị obodo ekwobe na ha ga-ebidoro from nke a after this one na ife ọma ka na-abịakwa a sịkwara ndị ama ngene ụnụ a na-akwa ahụ na ife ọma dị n'ihu ka na-abịa maka na ọ na-abịa lata ọba oteme gịnị obodo ekwo yes unu abụgo na ya unu abụgo na omenala na-echi echi egide ọgụ nwayọ kwere egide ọgụ nwoke ọma egide ọgụ nwoke ọma ọbịa ihe a na-eme ịnetịkwa anya ọha na-eze na-akwụ na ndị nke eme ndị okenye amagịrị nọ ebe a dịka ịsị apụta bụ onye bụ onye isi ndị amagịrị nọchara ebe a tupu maazị Godwin onye bụkwa ndị national chairman na ndị ọzọ ndị amagịrị ji wee na-aba bụ ụmụ amangịrị na ndị okwere ihe ndị amangịrị ihe ndị amagịrị na-adị unu abụgo na omenala dị echi echi ọ efekwu ka a na-eme amangịrị niile jikọtara aka ọnụ na-enwe ọnwụ n'ụbọchị taa maka na mana ha esere mgba na ha amaghakwa ihe nna nna ha megidelu were dụọ ndụ ka nkatọ atọ ọ bụrụ some of set of people na-abịa imebi ya na igote otu ọma ndị ha wee jikọta aka ọnụ wee bịa kaka wee sị mba n'ezi afọ ka ego na ha ga-edebere ụmụ ha nke a na ọ ga-abụ n'ọdịnihu ejiri ha na-ama ezigbo atọ and na ekpere ha bụkwa na from tata gaba na nke ka mma ka na-abịa n'ihu na a ga-ebidogodo na a ga-ebido na 1 wee gụbaluo na 1000 ọkwa eziokwu otu a ka ọ dị ọmụ bụ okwu anya ọnụ 1 of Agape Kingdom ndị na-ekwu na nke izilike nlegoteti gba gburugburu ọkwa ọnụ ka anyị ji akwụ ụgwọ nọ na Lagos ife m na-anagide na ndụ m bụ ije mere ya ịkpọm na your housewarming, ịkpọm na your wedding, ịkpọm na birthday, ịkpọm na celebration of anything, aga m anọ there live ịkpọ ife ewu ga-eli mana isi m dị alụgo pere ya asị gị na ma netwọk ada aga aga ọ bụ anụrụ m n'ụdị ya
Blessed Obasi, inanya tata, ife no ife kuka na-eme. Maka na ife dị mma na anya agbara akwụkwọ, ewebule eziokwu. Tata gasị na ife a na-eme ebe a tata amasịrị ya. Nwanne m ka e kesi Emmanuel ya bụ enene of progress. Ọ bụla eziokwu. Onye ọbụla na-ebe a tata, ọ bụrụ na mmanya elu tụfere gị aka, bikocha onye ọbụla yi yelo. Ọ bụrụ na efe onye ọbụla yelo, kpọọ onye n'akụkụ gị. Mana ife anyị na-anagide ebe enye gị nwa mbọtụlụ, iwepụta nke dị n'akpa gị kpọọ ebe anyị n'ime mba. Mana ọ bụrụ na ị ga-ahụ mmanya ka o si sọ gị, ndị ama ngene kwadosie ike. Mana ndị a na-abụrụ onye mmanya ha kpọrọ ebe ọ ga na bọtụlụ, ya ga n'ime ama ngene si na ha makwa maka dawa. Mana ọ bụrụkwa na ị ga na-ahụ mmanya tata ruo n'ụtụtụ echi na ha dị kapebụl, o webụla eziokwu maka na ama ngene zuko eme. A sị na ọfụrụ ya nwụrụ na afọ akawa ama ngene si na ha fụwa nwụrụ na ha fụwa akawa tata. Eburu na ezi afa ka ego. Emi na-ere anyị na-ekwu. Nkwụta na ezi afa ka ego. Aka ga ọdụ n'ife a na-eme tata. Iso na ndị gbalụ nkata ka o wee pụta ife n'ezi afa ka ego ka iso na ndị na-adọnaba ndị azụ. Thank you. Oh my God. Na-eti m Ifeanyi Ogbodo. Ifeanyi Ogbodo daalụ. Ifeanyi Ogbodo onye ama nkwọ bịa nọnye ndị ama ngede tata daalụ. Go bịakwa. Ịkwadokwara ibe niile a na-eme. Ibe niile emere taa dị mma. Daalụ. Atamama nkwọ daalụ. Daalụ ka Chineke mezigbo okwu. Ịnanya tata efu na ife a na-eme. Ife dị mma ka eme ya. Eje nkụkọ ọzọ edetaba gị ka ọ dị na bụ ha. Onye ọma nkwa si ego na ọ na-apịa. Na ya ọ ga na-agwa ndị nkụkọ nke ha. Ife a ọma ngene guzobe taa. Ọ ife dị mma nzeta na be ha. Maka na ife dị mma ka a na-abịa eje mma eme gịnị. Yes, nwanne m nwoke abịakwa m ọzọ. Kee ka isi wee fụ emume a? Thank you very much.
Biko unu mana na bụrụ a sịrị onye a mụrụ ya mụta ibe Amango na-emechabeghị ga-emecha ọghọdọwa ndị ọzọ ahụ ọghọdọwa mkpụkọ ọzọ ahụ ka ha mezuo ife biko n'enugwuru oge ana m abịa bikos na onye eji eje mba n'ebe a Honorable Chief Kesi Global odogwu ka eji eje mba maka na na-ekofu afọ na-abụ mmadụ ka eji aga dadị ọ dị ka onwe isi chọrọ ụgwọ ndị ụwa biko gwakena anyị afa gị saa Afọ m bụ Kenneth Chijioke Okoye. kedu ọkwa iji arị ndị Amangene maka odo m anya na-egbu nwafọ Amangene ịkwadokwara ihe a na-eme taata bụ United ịkpọ ihu ma Ihe a na-eme taata bụ na ndị Amangene about 70-80 years ago amụbara ha mgbe ahụ ma marụ ọ na-emekọ bụ ife anyị na-akpọ ịkpọ okwu ma ọnụ ha na-emekọ bụ kọlchọ anyị ọnụ mana enwere nghọtafie mgbe ha nwe dịka anyị si wee nụ mara ọnwụ ọ bụrụ na fa kewalụ because na ọdụ two families dị na Amangene ọ bụ that two families dị na-ayala na Ahaba so ha nwere nghọtafie anwa long time ago so about 2 years back maka na ihe anụ a na-eme tata ọ bụrụ tata ka ebido wee plan bịa so ka ọ pụtalụ committee ga-ahazi ya dan mana so many things happen on the committee esi tomorrow. O mechezi Are you set now? ready? biko dịka m na-ekwu na mbụ a sị na ọ na-abụrụ lata ọdụ emede gịnị ekwo dị ekwo nene bụrụ oge achọrọ m ịkpọpụta odogwu nwoke ndị Amangene ji eje mba maka na a sị na afọ na-abụ mmadụ ka eji aga onye ka a na-ekwu maka ya anyị na-ekwu maka Honorable Kesi Global oke eji eje mba dadi o kwere anyị nweta na tata n'iso na take off ihe na tata mana ọ ga-aka mma ka o si na the horse's mouth wee pụta Honorable Kesi Global odogwu MC, thank you very much. How powerful to be in it too. Tupu ị ga-erukwa ya ezigbo afa gị. Afọ m bụ Kenneth Chijioke Okoye. Kedu ọkwa iji na Amangene? Ọkwa nji na Amangene bụ na Amangene si na omenala anyị na-etizi so wee lọpụta kọmitii akpọrọ Amangene Cultural Committee wee si na nga abụ onye ndu kọmitii. Dịka ọ dị n'ụbọchị taata igosigo na ịbụ ezi onye ndu na United ịkpọghị ume abụgoro nke bịarụ na mmezu taata kedu ihe mmụta a ga-akọwara ọha na eze bụ ihe Amangene gosipụtara ndị ọzọ ga-amụta bụ ihe mere n'ebe a n'ụbọchị taa? Okay, thank you very much. Some minutes ago, one for the member of my committee, and Panchani Kulafa, whoever has to have na ihe niile na-agwa ndị mmadụ ekwubo na menizizi bụ ụmụaka ihe ọkpara bụ na oge ndị Amangene wepụtara atụmatụ na anyị chọrọ ka anyị unite together the two families nọ na Amangene a wee megide ya wee mmegene wee kwekọrịta na anyị ga-eme ya ọ nkwekọrịta ahụ bụ ihe mụtara this committee so anyị wee tinyebe anya n'ime ya wee mee na anyị ga-edozi ọfụma ka ndị ọzọ ga-esi na mkpụkpọ ọzọ wee bịa ma ụmụ ihe ọkpara niile ga-abịa ebe a taa ka anyị were mụta ihe because na ihe a na-emekwa na baya na ga-emekwada villages ọ na-eme so anyị agbapegịnyekwa gị ụzọ ihe m na-agwa mkpụkpụ niile nọ n'ihu ọkpara bụ ha join na Amangene n'ọbụ ihe ọma ka a na-enwomi ha join na Amangene mee ihe ha mere
so na ọ ga-adị anyị mma n'obi na ha ga-enwomili ihe a mere n'ụbọchị tata. Ọ ga-adị anyị mma n'obi ha womili dị oge mbọsị anwa anyị bịakwa ka enekwa anyị anya dịka anyị si onye aha ya taa. Thank you. Dịka ọ dị chairman cultural committee ka ihe nwere ike ikwu maka na ihe Amangere na-eme tata bụ o gosipụtara n'ezi afa ka ego, kedu ihe nwere ike ikwu n'ọnọdụ nke ahụ dịka isi ghọta ihe n'Igbo ahụ? Ezi afa ka ego ọ bụ ya ka anyị na-echi mkpu ya. Ndị tụpụtara atụmatụ a think na so many people bịara ebe a dị happy. Ma ị nwere ego ma ị nwere ego, o make you go your good name. Amagolo yes na n'Igbo ndị nwere obi ịnọgbata nwanne gị, ndị nwere obi ekpata obugo gịnị ya na-agba na-achị alụ dịka nwanne, na ọ bụrụ efu ya etufu anya sị na ọ bụ onye nka ma na ọ bụ onye nka. Deme biko gwakwa anyị afa gị ọzọ. Afa m bụ Kenneth Chijioke Okoye. Kedu afa a na-etu mgbe gị na ndị enyi gị nọkọrọ? Ihe a na-etu m afa bido n'izu wee mechaa wee bụ nwa kọmpi nke si global. Esi global daalụ. Ka Chineke mezigbo. Ọchị ịnyịnya na Agabie Neta. Ọchị ịnyịnya na Agabie Neta daalụ. Ka Chineke mezigbo okwu. Thank you very much. Thank you. O nwekwara ibe o chelefule ịgwa gị maka na ọ bụ ọfịnya na Agabie Neta, bụkwala odogwu eji eje mba na Iboshon ma family. Kesi global bụ odogwu nwoke eji eje mba. Maka na obodo ọbụla ọ mmadụ ka eji ama obodo. Ọkwa eziokwu ka a na-ekwu. Obodo ọbụla na-enwere onye na-ereprezentị ha na mgbago, ịma na obodo aka nọ n'isi. Eyi na-anya ebe a ịfụnanya ọ bụ nwa mmadụ obodo nwoke eji eme ọnụ. Ọsọ mmadụ ga-abụ ọpụta n'ọgbọ. Ọ mmadụ na-agba ọgụ nwanne. Ọ mmadụ na-agba n'elota mmadụ mgbe ọ nọ na mkpa. That is why o ji bịa ebe a wee were onwe ya chụọ aja si na ha nwa ga-abụ the first set bụ ndị ga-eme set the example. That example ha kpatalụ ezi afa ka ego. Ha mara onwe ha ụtakụ, ha tụrụ nnekwu aja maka na ọ dị ọkwa izi ịchịkọta ọnụ wee bịa n'ụbọchị tata wee mere wee bụrụ ife pụtara ife. N'elu okporo oge inegodo anya na mkpụkpụ niile n'ebe a, many of them ogogogo ha agụụ inyom ife ndị Amangere na-eme tata ka o wee bụrụ ife ha nwa ga-ezenata na be ha, maka na ife a na-eje mba eze taa bụ ezigbo ife, ada eje mba eze taa ji ife ọkwa na eziokwu. Ine anya tata ife na Amangere na-agbago first bụrụ champion. Ndị nke izizi na Agabie Kingdom ịbụ first people ga-unite together wee bịa together mekọ ọma ọnụ si na ife a nna nna ha na-eme na ọma nchu maka na omenala ama nna o webụla eziokwu. Aka m bụkwa nwanne ụlọ bụ Maazị MC Dibozigudu nnekwara na kids nikọrọ Lagos steeti gba gburugburu okwu anya ọnụ one of Agabie Kingdom. Asịka m nke onye tinye zelu Come, my MC, come. Kesi global your boy nọkwa n'ebe a biko. O nwekwalụ nke a ga-eji lote m maka na ụgbọelu m ji bịa mgbe na-enwe signal na onwego fọkụnaiza na Amangere na-aga efe n'inwe elu. Ọ bụ onye ị na-akpọ m n'ọnụ nkịtị? Ọ bụ onye na-akpọ m ebe a? A sị mgbe na my plane nwe flaka ya n'elu and na na-achọ fọkụnaiza ga-eje pọmpụ ya n'elu. Anyị ma ebe ọ ga-efu gị na ịma ebe olu ọ ga-abụkwa nwayọọ. Ị ga-eso na ndị ga-eje pọmpụ ya n'elu. Nkịta ka ị bịa na a na-eyibe na-adọgodo anyị. Oh yeah, go. APU progress. APU. I'm happy today. First of all, let me introduce myself. Gwara ka sọrọ anyị kpọkọ omenala ka a na-eme. Okay. I'm following Onye ka ị bụ saa? I'm from the Chief Hofman Chukwu Edematu. Daalụ. And Ọzọ Igbo anyị ekene gị. Kedu ị nwere ike ịkọwatara anyị maka ọnọdụ taa?
taa bụ nke a kpọrọ United ịkpọ iwu ma na-ama ngene nke na-egosi na ama ngene ejikọzi ọnụ. First of all, I'm so happy. Before I will say anything, before I put anything to you, I want to remember, and also our brothers that have passed away, that here I am today, in Hanover, and of which I'm here, but today, I'm only here now. And open up a good massive imagine I'm going a minute silence. Somebody like Bishop Pius Alele. So I say anyway a minute silence for them because they are